egwe aga m ka si abịa ọzọ ọkwa tụrụ so ogidi ọmụ ọbana m ọnụ m nwana m niile egwu a ka m ji enye ọraneze obi anwụle aịsị ọraneze m igbo si agbali egwu a maka na egwu a bụ egwu obi ọcha anyị na-egwusi ije bụ nwayọọ nwayọọ maka na ọ bụ egwu ka eji mali mụ ịgba ije sa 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 egwu aro nnebo mobile egwu aro nnebo mobile egwu ma ọ na-agụ egwu amụọba egwu ọnụ ya egwu ọ bụ egwu na-agwụla na mgbara Anambra mgbe Igbo niile unu che m ntị n'ọnụ na onwere ibe ndị bịa egwu ji aba mmanwụ mgbe obodo eze chukwu ịnụlịa mbịa egwu ọ bụ egwu na-agwụlụ ya bụ eke n'olo ya ijelebịa ya bụ eke n'olo ya eka na-efe aka nwanyị nwa eze aka na ma ife aja aka nwanyị nwa eze odogwu na mmụ anake ọrọba mụrụ mmanwụ aka na ma ife aja aka egwe onye ọma molo ya o ya bụ ezi nwanne anyị ọnwụ bịala n'ala anyị n'ike ọnwụ bịala n'ala anyị n'ike ka nna agwa ahụ ya agwalile gbuo m wee igilie egwu egwu jidelebio ya bụ nwanne m olo ya nwata etogo na-ewu na-agbawu ugwulie ya bụ igwe moto na-aja akata akana m olo ya odogwu ego igwe moto anaghị ọmọ ọba na kwa lele ọbala nwa chimelaza na nwanụ ọbala nwa chitu elu na nwanụ wewewe ezi nwanne m ekene dịli chukwu ibe nne na nne ya gwụlị ya mgbasa amụlụ odogwu ijelebịa ekene nwe agbawa mbọ ekene nwe ife aja aka nwanyị nwa eze anamụ na mmụ anake ọrọwa mụlụ mmanwụ alụsị egwu mụọba na-agwụ egwu mgbe ekene ji gbaba mbọ odogwu nali ndị ya ya emesila o nwere isi ine n'ụwa nwoke wee na-ata nwa eze wesiri ụlọ nwa gbalị mbọ si ka nne anawa ji akata ọmalị mbọ ya dị mma dị egwu ekene wee nawa ji akata ọwanitu 18 odogwu nalija akata ijelebịa mmanwụ alụsị egwu ọrụ egwu malịmụ ekene wee bute ego ọ na-atani nwa eze wee alụ ụlọ deli ụmụnne ijelebịa ekene wee bute ego oyibo wee naba obodo Delta ya bụ ime Asaba ebe o jeli gbalani gbakwunye azụ ụlọ ijelebịa ekene molo ya bụ odogwu ijelebịa onye ọma ekene molo ya o mesili govanị ebe ogoli plọtụ ka nla kale ekene molo ya odogwu egwe ijelebịa nwata etogo onye ọma ekene olo ya o ji godu amụ mmanya nwagbala akụ na nwa
ọkwani godu odogwu ụlọ ọbụlụ kọpụ iwe ji ala mmanya n'ime Jakatago mgbe odogwu na-ebute ego oyibo ọwasị ka nna nata n'ụlọ ka nna zu ike ka nna na nwunye wee liko n'ụwa nwanne m anata n'ụlọ ọbụna ndụ ka kpali nkata daba ọ bụ gịnị ka na-ekwu ogwu ego ka na-ekwu ogwu ego ka na-ekwu asị na kenye ili ego onye mgbe ihu nwe akpazi akene ọsịa nne abịaba n'ụlọ ka anyị kpazie na-akpazi ọsịa nne abịabanụ ka anyị kpazie na-akpazi ikpe ego ka na-ekpe n'ụwa ekene wejebezie mgbe ihu ọwanye ka udo nwa obodo eze chimu ọwanye ka udo odogwu ji ijebe mgbe ihu ijelabịa nwanne m akana odogwu amarozi na-akpali nkata deedezie ekejiwụla osi wetigbuo n'igwe nne n'ụwa ebe nwoke ji maka iri ego wee gbuo nwanne ya chukwu anị m anamụghị nọzikwa ya awali nwanne ya namụ olusi owelu ewe nọzikwa ya njụọ anị ka ọ dị ire nụ ewe nụlị ya awali nwanne m anamụ anyị onye me ibe menye ewe mmanwụ onye me ibe menye ya anyị ma aka odi alụsi onwelu ugwu bụ mmanwụ ịnọzikwa ya ngwawa onye anọbegbuwe nwanne ya maka iri ego ekeji igbuzi ekene kene ma ụlọ ya ọbana nwanne egbulu nwanne ya maka ego ijele ngwawa awali m chụwa ọbịa mma eyilie egwu nemgo awalile egwu obe egwu mmanwụ neme ụlọ ya na mmụọ awalile egwu arịmagwazi m nne ekene ike ọrụ unu jidogwu n'ụwa anyị egwu ọgwụ jee ibe chukwu ọwanichi nwetele machuwu enwegolu osi dagbula onye abịa nnewu n'ụwa iwe egbula onye dị ichie mma n'ụwa ya ijelabịa parneze ndebe egwu malimu nwamụlọ ọbagbu egwu ijele uche akwụmụla nne m ọgbọ nọ n'ọgbọ uche akwụmụla odogwu nne m ọgbọ nọ na-alụsi egwu ijele alụsi egwu mmanwụ n'ebe egwu malimu ụlọ ọnụ ijelebịa kene molo ya nago ihe ọmụolo ya na mma ogwegwe ọnwa lele ajọka ọmụgbulolo ya emegalụ m obodo ọnwa lele ajọka ya bụ ihe na-akwaliwo ọmụgbulolo ya emegalụ agwalile egwu egwu ọnwa lele ajọka ijele ka ngwawa ọmụgbulolo ya emegalụ oloyi na mma ọnwa lele ajọka agwalile egwu ọmụgbulolo ya emegalụ ọnwa lele ajọka ọmụgbulolo ya emegalụ ọnwa lele ajọka ọnwa lile bụ ololo ya n'emolo ya na mgbochi mgbo ijele ka ngwawa ọmụgbulolo ya emegalụ agwara m Emmanuel Ifeaka ịmatolu odogwu Emmanuel Ifeaka nwanne kene m olo ya Emmanuel ngijidogwu ewe ịmatolu ngijidogwu na nwoke na-akwa akwa iwe na-akwala akwa n'ọkwa na ezi nwanne ya ekene m olo ya
onye oji ama ọnụ onye nwoke ji agba mgba ọnwụ bịala igbo n'ụwa na nwoke na-agba agwa n'ụwa amịlị nwoke na-acha nzuzu mgbe obodo eze bịa mata ọlụ gị dala ahụ egwe ịma nwanne m gị jide obi ijala ka m bịa agbalịbekana m olo ya ijala bịa n'ịma na onye nwụrụ anwụ na-eje ọgwụ nje chọwa ndị gburu gị onye n'ụwa dabụ ibe na-agwa gị egwe igiliga ego n'ebe egwu nwale m ma ọ na-agwa egwu dogwu ijele ka ndị ya ara obi na-agwụ m egwu ogidio alụsi egwu ma ọba na-egwu ọnụmụ kene ọbọdọ efo ya ji aka ọbọdọ efife aka nno ija mgbadefo meke na-eyi dagbọnụ n'eyi gbo meke na-eyi egwe ọbọdọ efo gị ji n'obi onwe ugwule ekene onye mama olo ya ọbọdọ efo na-ebe akwa ọ na-agbakwa nwanne ya kenenuo ọnwụ obaligbuo nwanne ya kenenụwa ọnwụ obaligbuo igwe ego na Jakarta nne m ọnwụ gbulie ọnyọma ekene molo ya awalile egwu onwu egwu ijalabịa ọdịnenyi ndị Igbo anyị sigiri iko gị jide obi maka na anyị megbu ọgụje ebe Chukwu na-ejeji kene diodu ife aji aka diodu ife aka ndo ija nyabu ugaba nam diodu ife aji aka nyabu ugaba odogwu ugaba ma nam bianuo omunne kene lo ya abana abakwa nwanne be ọnwụ bịaligbuo n'ike abana abakwa nwanne be ọnwụ bịaligbuo n'ike we nne m ụmụ na-agwụ egwu ọnwa mara eze chuwe ọnwa mara eze na-agwụ ọnụ m ekene m olo ya na nue olo ya na mmụọ m na-agwa lele anyị ji ekene ọnà m dị mfe aka ezigbo ndolo ya bịa nue ọnà m dị mfe aka nya bụ iwe nwanne na ndị odogwu na ndị ngiji dobi ọnà dị mfe aka iwe nwanne ngiji dobi na nwoke na-agba agwa ọ na-agwagwa nwanne ya ezuo ndị olo ya nanụ ekene m olo ya na mgbe egwe ijele ọnwụ mgbulu olo ya emega alụ egwe igilige nwanne m olo ya nanụ ona m ndị mfe aka iwe nwanne gị ji n'obi anyị egwu ọgwụ jebe juwu n'ụwa ijele ka ngwaba nne m egwu malimu ọnwụ bulolo ya magalu agwalile gbuo nwa egwu ijelebe egwu ebegwa ije ma mmanwụ ndị obodo eze bịanụ ijele ka ngwaba anyị ji ekene monde faka monde gị jide obi monde faka na-agba akwụ nwanne monde gị jide obi
Ahụnwanne Junior bịa nụ nwanne ife aka nwanne m nwanne kene mgbolo ya bịa nwanne nwanne m nwanne gị jide obi ya egwe ahụnwanne mekenu n'odogwu ahụnwanne Junior bịa nụ mekenu n'egwe biko runu jide obi yo olo ya no me ne mu olo ya ra mo olo ya nwata etogo egwu landlord na Delta igwe ego na Jakarta oka nwa gbala akwa nago ne mu nwata etogo egwe olo ya bianu agbala akwa na ojigodo ala mmanya ne mo wu ye n'ike ọwa na wike dịka na bụlụ odogwu nwụlanwụ n'oge elu ya bụ iwe na walawanụọ ndị mmụọ onwe egbugolo ya nanụọ awalilegbo jele ka ngwa awalilegbo walemolo ya nanụọ awalilegbo jele ka ngwa awalilegbo chukwu ndị ba na-elo ya ji eli okoli na Jakarta oyela alalewa na mgbe ndị ba na-elo ya ga-eli okolili n'ime Jakarta na nwa na-agba akwụ ya ọ na-agwa agwa olo ya o ndị jele obodo oyibo agbadi ibute ego ndị France ya n'ime Jakarta na nwa na-agwa agwa olo ya o oyi alalewa na mgbe egwu ekene mụlụ ya na yakaba na-ebele agwa egwu ijelabịa lo ya nwata etogo wagbala akwa na-aga ogbe egwu ijele ka nje kene ndị France ya n'ime Jakarta abụọ dị ibute ego egwu onye na-ekwu okwu ya ya bụ onye ọma jadi mmeze odogwu mmeze ahụ alọ wagbala akụ na nwe ya bụ jadi mmeze wagbala akụ na nwe jadi mmeze odogwu na mmụọ nara na mmịata na m jadi mmeze odogwu ọka nwa na Jakarta onye ọma adịko odogwu adịko meke na-eyi na bụ jadi mmeze odogwu adịko skasi odogwu machi imelaze na nwe jadi mmeze odogwu na-akwa akwa iwe na-akwala akwa n'ọnwụ gbulolo ya na-abụ ezi ọgwụ ya n'ọnwụ gbuliọna kenemolo ya na-aga ụmụ egwu ijele awalimu jadi mmeze jadi nkiji n'obi awalilegbo ụmụ mmanwụ jadi mmeze dala akwa awalilegbo ụmụ ijele bịa n'ọbụ jadi mmeze odogwu na-egbu agwa duomi iwe na-ebela akwa ekene molo ya ndị mmanwụ bịala igwe ego na Jakarta igilige ndị gbala akụ na nwa egwe jadi mmeze odogwu egwe ijele jadi nkiji n'obi enuli ya kagwawanụ ndị ọgwụ ekene olo ya n'ime Jakarta Indonesia legend Chinemeze gbanugo egwe ya bụ onye ọma Chinemeze odogwu Nnebuife
Chinemeze Manugo Odogwu na-akwa akwa Domi wana kwalakwa Oke nwani iyene Odogwu ni iyora na bụ odogwu Jele Nabu Chinemeze Honorable Mandala Okawa akpalaku na nwe Igwe ego na ndị a Okawa akpalaku na nwa Odogwu na-agba akwa ọ na-agwakwa olo ya ọnwụ beligwe Honorable Mandala oke nwa dị yọra Odogwu oke na-agba akwa ọ na-agba agwa olo ya ọnwụ beligwe n'utuwo ọ na-agba agwa olo ya ọnwụ beligwe n'utuwo olo ya na mgbegwe Nemu ndebe egwu malimu egwu ndeme mmanwụ Biko ruru Chidogwu Chinemeze Odogwu Ndị Chidogwu Odogwu Nnewu ife nwanne m egwe Honorable bịa Nwagbalakwụ na ndị a Honorable Mandala Igwe ego mekene yi Esi nwanne m Ndị Chidobi Owu bụla kene olo ya na mgbe egwe Ekana mefaja aka Wanye mweza na ago mwewe Imalia Nyabe ekana mefaja aka Wanye mweza na Awale mwewe Yuhuo Odogwu na mwanake Mamweza mwodogwu Alusi egwu mwaba nagwu egwu mu Egwu male maru Asi egwu mwaba nagwu egwu mu Egwu nja agwa odogwu Egwu nja agwa kene Nyagwa kene gbolo ya Obu kwasi mmadụ wale mmadụ n'ụwa Kọ na-agwa onwe ya Kwasi mmadụ wale mmadụ n'ụwa Kọ na-agwa onwe ya Ijele ka ngwawa Egwu nja agwa kene Kene gbolo ya na-agwa ogwe Ijele ka ngwawa Ọnwa lele ajọka o Dabo iwe nọ kwale n'ụwa Ọnwụ bulolo ya emega alụ egwu Ọnwa lele ajọka o Kwasi mmadụ wale mmadụ n'ụwa Ekonye na-agwa onwe ya egwu Ọnwa lele ajọka n'o Ole m olo ya na mmanụ Ekene m olo ya bịa n'o Gwagbo iwe ya ebe n'ụwa Anyị nọ ka anyị nọ Eziwane m Okoye mgbada bụ chi Onye ọma bụ Okoye bịa Okoye mgbada bụ chi Mekenu mmanwụ Okoye mgbada bụ chi Nwagbalakwụ na nwa Akaji akwụ Ọkawa na Cameroon Akaji akwụ Odogwu Okoye mgbada bụ chi Akaji akwụ bịa Ọkawa na Cameroon Odogwu na Mweze Diko ruru Chidobi Okoye nwanne m Odogwu na-akwa akwa Ọ na-akwa akwa olo ya Kene m olo ya na mgbegwe Ijele Akaji akwụ nu Chidobi Akaji akwụ unu Chidobi egwe Ndegwu Owu ebugo olo ya bịa n'uwe Lewu Ijele Alụsi egwu n'ebe ụmụ n'ọgbọ Akaji akwụ Ọkawa na Cameroon Ezi nwanne m olu Chidobi na nwa Igilige anyị egwu ogwu je ibe Chukwu Egwu eji agwa olo ya Nyabụ egwu njeme mmanwụ Olo ya na mbọ Nyabụ iwe na kwalio Alụsi egwu n'ebe egwu malimbo Nyabụ ekele m olo ya egwe
wabele ndo no bia obele bicha ndo na mmele odogwu bele na baba obele dozie baba nwabala ku na nwa ena molo ya odogwu anawa asaba ebodele gbala ne kunu no ebula loro na dauta odogwu ebogola ni lori linne iwu ekeji we odogwu nuwa ilanya oro na na-egbu anyị nemu ilanya oro na na-egbu anyị we kenaje ya nwanne bulu nwanne maka iri ego kpọwa nwanne bulu nwanne maka iri ego gbogbo ibe ya manuo ogwu na-agwa ndị banye mmadụ ejiri ego wee bụ nwanne ya n'ụwa anịbịala ụwa kwudo ego ekwudo mmanwụ anịbịala ụwa kwudo ego ekwudo n'ụwa mmadụ eji n'ego wee bụ nwanne ya n'ụwa ọ chọkwala ndị egwu n'ụlịabịa azụ ndụlọ dị mma nọ mụ anyị ma nọ m ịnọzikwu ya anyị onye ma iwe ma iwe meni ya ikilige n'ebe m okwu n'ọgbọ ịma na mgbe gbulugbo onye nọ na-egburu nwanne ya n'ụwa ọ bụ ka o si nwa adịghị mgbe gbulugbo onye na-egburu nwanne ya n'ụwa mana anyanwụ tata odogwu o nwere iwe na-eme tata ma ọ na-ewute m ewute n'ebe ogwu ya egwu ogwu ọ bụ anyanwụ tata mmadụ gbuzie nwanne ya na-ana m ọjenwele ewu egbuo oje egbuola anyị ewu ndụ anyị analili ya ya bụ ibe njeju ase n'ọnụ mụ anyị mana m ịnọzekwa ya igiligo ego ndegbo m nọ n'ụgbọnuo dịba anyị jizi ewu ndụ agbazisi onye gbuli egwu ma ọ na-ewute egwu n'obi egwu ọlụsi egwu nne m ma ojule ya o gburu ekele bụ olo ya na mmụ ọrụ nwanne gbulu nwanne igiligo ego nne m nọ n'ụgbọnuo jele egwu debo mo bele egwu aja ma mmanwụ kai je kene o mo bo Christian asibike apata Christian odogwu dabo no ability make dey ability yandas o wole go na nwa o mo ability odogwu amali nwoke si ama n'obi ye Christian wabala akụ na nwa nwammiata na mụ Christian odogwu ego amali nwoke si ama n'obi ye igwe ego na Jakarta igwe anyị na-eme mmanwụ onye ọmụmụ Christian bịa odogwu na-egbe akwa iwe ọ na-akwala akwa nke na-egbolo ya na-aga ofe egwe ijele ya odogwu ma ọ na-ewutie n'obi Christian dịgo gị ji n'obi egwe anyị egwu ogwuje igbe chukwu n'ụwa ya egwu aja ama mmanwụ agbali nwogasị agbada obi mmanwụ egwe jelebịa anyị na-agba agwa o wepụgolo ya na anụo na mwe egwe jele ya bụ aka na mma ife aja aka ya na ebe olo ya mmanwụ olo ya na-anọmịa kene m olo ya mmanwụ olo ya na-anọmịa igiligo ego n'ebe egwu malimụ idela ka m bịaba dochie ego mekenu adochie me ma na zoba okolobia dogwu na igwe na odogwu mmadụ oke je eje obodo adochie me ma na zoba ya bụ mmiri ego gbabala akụ na nwa egwu
milego wabala ko dogu doji man nazawa wabala ko nandia milego mekenu na wanda bakwe o bulekene ne molo ya na mo olo ya na go boy lewe awali mo doji mo man nazawa dikoru nuji dobi ewe dikoru nuji dobi o aye gboguje igbeju no wa ni wulu iwa iwulu ara won je ju na ke aba won na egbu nwanni ya nuwa ijala ka ngwa wa igilige go nebe egwu malimo owo abugo lolo yo na wala mo lo ya na mo alilebo mawu kede onyanwa wadegu odogwu ilabia wadu okeje jobodo onyanwa wadegu bia odogwu na mu igwa na mo bia nunu wadu okeje jobodo onyanwa wadegu okawa na Malaysia oliego dukego no anyanwa bia oliego dukego egwe odogwu na agba Bobi wa na belu lowu bulekene ne molo ya na ego mwegwe idele anawo wo bode gubia diko unu jidobi o na wale buome ne molo ya na mwegwe anyanwa bia igwego na Malaysia odogwu wonem diko unu jidobi ma ona gwegwo jala kanwawa aije kene anya ke panugo mo fodile madu okeje jobodo anya ke panugo mo fodile mawu madu okeje jobodo egwe dabu wonder boy ayegu mekenu mawu dadi ke banugo alusego nebegu malimo nebo mu no kwa ibada mamu idala kambia kunda mamu wonder boy bia ayegu mekenu nodogu igwego na Jakarta wonder boy have ayegu igwego na Jakarta dikoru bichi dobi o owu bleke na molo ya na mo tuwo amolo ya na mo tuwo na molo ya na mo tuwo we jele lo ya na mo yanu wonya mwaza na lo ya na mo oka wana mwana ke bianu lo ya na mo ojigodo ala mwanya lo ya na mo alọdụ na Delta lo ya na mo landlord na mweze ulo ya na mo onwo wale wo dewure bo la wadile o kiliye wale mo lo ya na mo wale bo arobi na gumegwe owu bula balewe wati malaza na mwa wale mo lo yo dogwe akana mo ifaja ke akana ifa Nogu na mweze kana molo ya owu bali bonika wale gumwo lebo mono na mawu digilige lebo mono na mawu arobi na gumwo aije kene duo meka lawyer moya ilebu mawe kene yi kaija kana tuwa meka lawyer bia lawyer ilebu de diko runu jidobi ayo maka kidon igwe Jakarta do meka ilebu de
onye ọma ka kidon odogwu igwe ego na Jakarta mekenuwo odogwu na-akwa akwa ọ na-akwa akwa kene molo ya gbanwu beligbo odogwu na-agba akwa ewu onye ọma ka kidon agbanyeghị gị Chidogu bịa nụ ewe ịnụle ha anyị egwu ogwu je ibe chukwu nne mgbo anyị egwu ogwu je ibe chuwe ihe na-egbere mgbọ na agwa nlele onye ọma ka kidon ọkewa na Jakarta ndogbuo ike onu n'uti n'obi o mbụrụ ekele mgbolo ya na nwanne egwu ijala ka nwawa nwanne egwu ọnwụ alili ajọka ọnwụ gbulolo ya emega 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 onye ọmama Okoye Chidarawa onye ọmama Okoye bụ odogwu Okoye Chidarawa nwa ịnụlịa egwu anyị ji ama mmanwụ Okoye Chidarawa nwa egwe ịnụlịa youngest na Cameroon nwakpala akụ na nwa Okoye Chidarawa odogwu na-agba agwa ọ na-agbakwa olo ya ọnwụ bịala igbo ikiligo ego oregwu ndị ama mmanwụ ijala ka mbịawa anyị ji ekene ọ nna m nne Eman Nazowa Nandi Mbeke Neyi O Nandi Man Nazowe Dogu na mwili huo dogu Nandi Mbeke Nun Nandi Man Nazo Dogu na mwili huo dogu Nandi Mbeke Neyi Nyabu ototo mwe Ototo govono bia Nandi Wandemu Oke wana Jakarta Wana ni Man Nazowa Ototo govono Mbeke Neyi ewe Nandi odogwu Wabu ihu anamubia Nandi dike egwu malimu Egwu aida mmamu Nandi ngiji dobi ewe Nandi na ebe akwa Iwo na akwala akwa Wanyo ekene molo ya na Nemwo ekene molo ya na mwonu Wana ni Man Nazowe Ototo govono ngiji dobi odogwu na Jakarta nemu egwu nwalemo Nandi nwanne m Nandi Man Nazowa ọmụ igwe na bụ odogwu ịnọzụ aka njụọ onye ọma gọvanọ ka mbịa ngwamụ iwe na agwala agwanụ iwe na agwala agwanụ o mbilete lebe olo ya ewe egwu lebe olo ya ranụo ewe bidalabịa anyị nọ anyị ji ekene Christian Moses Okoye Christian Mbeke Neyi odogwu nwamgbọgba na mgbebịa Christian Moses nwanne m amọba na bụ odogwu ebe ọmụ Christian odogwu ịnọzụ ya
nwanne ochie dike na ndị a oji gbagoro nwa gbala akụ na nwa Christian nwanne m odogwu na-agba agwa ọ na-akwa agwa awege n'egbe olo ya Christian nke ji n'obi egwu Christian nke ji n'obi anyị egwu ọgwụje ibe chukwu n'egbe olo ya anago mọ ya n'egbe olo ya anago onye mwazana onye ọma onye mwazana mmụọ n'egbe olo ya eze ọmọgọ anago n'egbe olo ya na mmọnụwa odogwu bali ndụ na-echi ya na ndị ọkụziri ọrụ rili nne n'ime ndụ na-echi ya nwoke nwere obi ọcha n'ụwa ụlọ ya na nwoke nwere obi ọcha n'ụwa ụlọ ya na lo ya n'ebe ụmụ na adresị odogwu a na mgbe nne m wee jele igili ga-alụsi egwu n'ebe egwu nwale m egwu adama mmanwụ anyị ji ekene onye ọcha Peter Jorom ya bụ igi n'onye oche papa mgbochi maka nnọọ onye ọcha Peter Jorom ego igwe ego na Jakarta odogwu na-agba agwa ọ na-agba agwa kene ma olo ya na-aga okwu egwu ijele onye ọcha Peter Jorom nnọọ onye ọma Sawaiti odogwu Jorom odogwu egwu ọlụ ekene yi egwu onye ọcha Peter Jorom Colombia odogwu na-akwa akwa o gburu ekene molo ya odogwu na-akwala wanụ kene molo ya nanue kene mụ ife aja aka ọka nwa mmụ eze odogwu anamụ ya biba na-akwala wanụ na-enwe egwe ijelabịa onye ọcha Peter Jorom igwe ego na Jakarta Indonesia na-eje ijela mmanwụ anyị ji ekene dosom udenzu odogwu udenzu ụdalọ dosom udenze bịa onye ọma tọvazi bịanụ dosom udenze bịanụ udenzu ụdalọ nnọ odogwu na mgbe anwale m igbo so wabi na be egwe dosom udenze bịa onye ọma tọvazi odogwu na-agba agwa egwe ọ na-agba agwa ya na-enwe ịbali igbo na-ebe olo ya odogwu ya na mma ife aka nwanne m odogwu na-amụzi ama na-aga igilihe egwu ogbe eke na-ebe olo ya na-eme ọnwụ ịbali igbo ijelabịa anụ obi na-agbugbe alụsi ekwumekwu mmanwụ n'egbe ọmụsi mmiri gbagote amachaga aka wa wele egwu ego ọbụla egwu ebili n'ebe egwu aja ama mmanwụ ka anyị ji ekene Ifeanyi nwanne m Ifeanyi ọha ezu ama m Ifeanyi bụ odogwu Ifeanyi ọha ezu nnọọ ije ọka nwa na Nnewi Ifeanyi mbeke na-eyi Ifeanyi orezue ọka nwa na Nnewi odogwu niile na-echi a onye ọma Ifeanyi bụ odogwu ego Babi Mighty odogwu Ifeanyi odogwu Babi Mighty bịa Ifeanyi nwanne bụ Ifeanyi Babi Mighty ọka nwa nwere ego na nwa Ifeanyi mbeke na-eyi ọka nwa na Nnewi igwe ego na ndụ n'echi a onye male gị nwale mmadụ n'ụwa Ifeanyi bịa nụnụ Ifeanyi mbeke na-eyi
nwoke na-agbagwe ọ na-agbagwe ekene ma olo ya na mgbe egwe olo ya na mmụọ olo ya na nnuo nebo ụmụ na-agbalili egwu abegwu ijema mmanwụ egwu nwale marụ ngwawa ọ ndị frens ekene olo ya a sị mụnụ dịka unu jiri obi na ama egwu obodo ebe chukwu dịka olu jiri obi egwu nwanne bulu nwanne ya ọ na-ewute m nne m nọ na-ewute m ewute ọgwa maka iri ego nne m anya pụta ụwa kwudo ego ekwudo n'ụwa mmadụ eji n'ego wee gbu nwanne ya erere ụwa nne m na ọjọwali ndị onuo olo ya na mma ewe ama mma olo ya na mma n'ụwa alụsị egwu nne m egwu mmalị mụ egwu edeme mmanwụ jele ka nkwawa egwu edeme mmanwụ onye molo ya na mmụọ egwu edeme mmanwụ tuwo jele ka nkwawa ọrịnaeze nne m egwu mmalị mụ egwu ndị agwa egwu ene m olo ya na nnụọ egwu edeme mmanwụ tuwo jele ka nkwawa arobi na agwụ mụ ọnwụ alịla ajọka ọnwụ ogbulolo ya emega ya bụ ibe nna kwali n'ụwa ọnwụ alịla ajọka olemolo ya na ọnwụ ogbulolo ya emega ya bụ ibe nna kwali n'ụwa ọnwụ alịla ajọka awalile gbogbo ogbulolo ya emega ọwụlolo ya emega alụọ n'ụwa ọnwụ alịla ajọka ya bụ ibe nna kwali n'ụwa ọnwụ ogbulolo ya emega ya bụ ibe nna kwaliwo ọnwụ alịla ajọka akwali m ụmụnne olo ya biko nunu chi n'obi yo ọnwụ alịla ajọka ya bụ ibe nna kwali n'ụwa akwali m ndị frens ya nụ ọnwụ alịla ajọka biko nunu chi n'obi yo ọwụlolo ya emega alụọ n'ụwa ọnwụ alịla ajọka ya bụ ibe nji nwa bịa ilihe ego n'ebe obo bịarụwa ọnwụ alịla ajọka akwalile gbuo m egwu ịnọzọgwu ya ka njụwa ọnwụ alịla ajọka tumọbịa mme nọzọgwu ya mawa ọwụlolo ya emega alụọ ọnwụ alịla ajọka ya bụ ibe na akwaliwo ilihe ego jalabịa nụọ ọnwụ alịla ajọka olo ya na mma ewe nwanne m olo ya nago ọnwụ alịla ajọka onye mgbasa na anụwa ijele ka ngwawa ọnwụ alịla ajọka olo ya landlord ane landlord na delta ọnwụ alịla ajọka n'ebe ọnwụ bịara igbo egwu landlord na mmụọ eze egwu ọnwụ alịla ajọka n'ebe ọnwụ bịara igbo n'ụwa ebe ogo lani akarịghị akarị o ọnwụ alịla ajọka n'aka dịzi ije gbogbo ya bụ ibe na akwaliwe egwu ọnwụ alịla ajọka emuwe ile egwu ọwụlolo ya emaga alụ ọnụwa ọnwụ alịla ajọka anyị egwu ọgwụ je ibe tuwe dịka olu n'uchi n'obi ụmụ Anambra egwu aja ama mmanwụ ndị nwa eze anamụ ọnwụ alịla ajọka dịka olu n'uchi n'obi ọwụlolo ya emaga alụ ọnwụ alịla ajọka ya bụ ibe na akwaliwo iligo ekiri ego n'ebe egwu malimo ọnwụ alịla ajọka